Ụtụtụ ọma ndị enyi, ndị ikwu, ụmụnne na ụmụnna, unu abụọla chi taa. Ọ bụ mbụ Maazị Ositadịmma dịwara ugboo akụdị n'obi ka nna ya nọkwa n'ụbọchị taa. Ndewonu. Ebe anyị ga-atụle n'ụbọchị taa bụ ebe a na-akpọ Akpaalaokwu. Aga m amalite ebe anyị kwụsịrị n'ụbọchị gara aga. Ngwanụ ka anyị gaa n'ihu. O nwere ihe a na-akpọ ịgba ụkwụ. Ịgba ụkwụ, ọ bụghị ịgba ụkwụ, ịgba ụkwụ. Ịgba ụkwụ, ihe ọ pụtara na Akpaalaokwu, ihe ọ pụtara bụ mmadụ ịmara na ihe dị otu a bụ ihe o mere, a na-ekpe n'ọha ma ọ bụ nọrọ ebe a na-ekpe ikpe ahụ. Kama ị ga-ekwu ihe ị maara bụ eziokwu, ebe na-ekwu okwu ahụ otu dị aṅa otu dị aṅa, ka onye ahụ ghara ịsị na ị na-ekwugide m n'ọha. Eleghị anya gị na onye ahụ dị na mma, unu bụ ezigbo enyi, ma ọ bụ nne na nne gị dị na mma, ma ọ bụ nna ya na nna gị dị na mma, ma ọ bụ nwanne gị nke tọrọ gị, ma ọ bụ nke tọrọ na onye ahụ dị na mma. Eleghị anya, kama ị ga-apụta kwuo nke bụ eziokwu ka eleghị anya ikpechi ikwu nke bụ eziokwu, enwere ike nye onye ahụ ntaramahụhụ. Ị na-agba ụkwụ, ị na-enyere ekwu ihe ga-eme ka ahụta na ihe ahụ mere abụghị ihe dị njọ, ka ọ ghara inwe ntaramahụhụ. Ọ bụ ya bụ ịgba ụkwụ ma n'okwu. Nke ọzọ anyị ga-ekwukwa bụ nke a na-akpọ inwe afọ ọma. Mmadụ inwe afọ ọma, ihe ọ pụtara bụ onye nwere obi ọma, onye nwere obi o ji emere ndị mmadụ ọgọ. Mgbe ọbụla ka ọ na-enyere ndị mmadụ aka, mgbe ọbụla ka ọ na-eme ihe iji wee mee ka ndụ mmadụ gbanwee. Ma ọ bụrụ na o nwere ihe o nwere na-enweghị otu ahụ, ịbịa ha anasị ya, biko achọrọ m ụdị enyemaka dị ụta, achọkwa m ụdị enyemaka dị ụta, n'agbanyeghị na onye ahụ enweghị ihe ahụ ebe ọ dị ụbara, ebe o buru ibu, mana ọ ga-eme gị na ọ manyekwa aka ebe ahụ were nye gị otu ọbụla ọha ka ị wee gboo mkpa gị ahụ. Ọ ya wụ na mmadụ nwere afọ ọma, na mmadụ inwe afọ ọma, ọ bụ ihe ọ pụtara. Nke ọzọkwanụ bụ chi iji mmadụ n'azụ bụ ya n'ihu abụghị ezigbo ihe. Chi iji mmadụ n'azụ bụ ya n'ihu, mmadụ inwe ihe ọdachi, oke nsogbu, ihe dapụtara ya nke eleghị anya ọ gaghị enwe ike igboli mkpa ahụ, ọ gaghị enwe ike melee ihe nọ na ya. Mgbe ụdị ihe ahụ mere, a sị na chi jiri onye a n'ihu bụọ ya n'azụ. Chi ji mmadụ n'ihu bụọ ya n'azụ. O nweghị ebe ụdị ihe a na-eme, ọ iji wee gosi, mgbe e kwuru ụdị ilu ahụ, iji gosi na onye ahụ nọ n'ezigbo nsogbu, ma ọ bụ ihe a na-atụghị anya na o nwere ike ime ma ọ dakwasị onye ahụ. Ọ bụ ihe ilu ahụ pụtara, ọ bụ ihe Akpaalaokwu ahụ pụtara. Ka anyị gakwa n'ihu. Mmadụ ịlakpu ụra na-ejighị ọkụ, ọ bụkwa ihe ndachi ka Akpaalaokwu ahụ pụtara. Mmadụ ịlakpu ụra na-ejighị ọkụ, ọ bụghị ihe ọ pụtara, abụghị dịka otu anyị bi n'obodo mepere emepe. Ụfọdụ ndị mmadụ ọ na-amasị ụfọdụ ndị mmadụ, ha chọrọ ịlaba ụra, ha agbanye ọkụ. Mana m onwe m chọọ ịlaba ụra, ana m agbanye ọkụ, anaghị m agbanye ya ka ọ nọrọ, ka ọ na-adị m ka mgbanye ya, anaghị m arahụ ụra. Ọ bụghị ụdị ahụ. Ya bụ Akpaalaokwu. Ọ bụ mgbe ị nụrụ a na-ekwu ụdị okwu ahụ, si na mmadụ elakpuola ụra na-ejighị ọkụ, ọ bụ na onye ahụ nwere ike ọnwụ onye nwụrụ anwụ. Onye ahụ nwụrụ anwụ, ma onye ahụ nọ n'oke nsogbu, a na-amaghị otu a ga-esi wee tinye ya ọnụ n'ihi enweghị ihe a ga-eji, ma ọ bụ nwe ihe a ga-eme ya. Nke ahụ abụkwara ya. Nke ọzọ bụ nke a na-akpọ mmadụ asị mmadụ igbula akwụkwọ. Igbula akwụkwọ, gịnị ka ọ pụtara? Ọ sị na mmadụ bulara akwụkwọ pụtara na onye ahụ bụ onye gara aga, onye nwụrụ anwụ. Ọ bụ ya bụ ihe igbula akwụkwọ pụtara. Akpaalaokwu a na-eji ya ekwu okwu dịka nsi gbọọ n'oge gara aga. Akpaalaokwu dịka ilu, mana ọ bụghị ilu. O yiri ilu, mana ọ bụghị ilu. Ilu nọrọ onwe ya, Akpaalaokwu nọrọ onwe ya. A na-ejikwa ekwu okwu dịka a si eji ilu ekwu. Ewere ekwu ya mgbe ụfọdụ ọtụtụ ndị mmadụ na-amaghị, na-anaghị aghọta ntọala asụsụ Igbo, nwere ike ha nọrọ ebe ahụ na-ele anya ekwucha ihe dị ụta, ha agaghị aghọta, ha agaghị ama ihe mere.
ga-agakwa n'ihu. Nke ọzọ bụ asị na mmadụ bụ nkịta ụkwụ ọsọ. Nkịta ụkwụ ọsọ, kedu ihe bụ nkịta ụkwụ ọsọ? Ọ bụ onye ebe ọbụla ị hụrụ ya o sị gị na onye ahụ nkịta ụkwụ ọsọ, onye ahụ onye na-agara mmadụ ozi. Nkịta ụkwụ ọsọ gị a na-agara gị ozi mgbe ebe ọbụla itinyere omee gịnị ọga, idinye ya mfe ọga, idinye ya jeriko ọga, ebe ọbụla esi ya gaa ọ ga-aga. Ọ bụ mgbe ya bụ esi na onye a bụ nkịta ụkwụ ọsọ mmadụ. Nke ọzọ anyị ga-ekwu bụ ka a na-akpọ igbu ebi na-abụ. Ebi abụọ izo otu n'ime ọhịa. Asị na onye agbụrụ ebi na-abụ zoo otu n'ime ọhịa. Ihe ọ pụtara bụ onye ahụ agwụ ezigbo mmadụ. Ọ bụghị onye na-eme ekwu okwu ndị mmadụ enwe ntụkwasị obi ebe ọ nọ. N'ihi gịnị? Onye ahụ enweghị eziokwu, onweghị eziokwu n'ime ndụ ya. Maka mmadụ igbu ebi abụọ maọbụ igbu anụ ọhịa abụọ, ewere otu zoo n'ime ọhịa wepụta nke ọzọ, si na nke ahụ wepụtara si na onye ma nwoke igburu sọsọ ya ka igburu, mana nke ọzọ ahụ izokwara enwe onye ma maka ya. Ọ bụrụ na iwepụta nke anyị kechaa ya iwere nke gị, nke ahụ izoro imechakwa ime gịnị, ị ga were ya. Ya bụrụ na ị kwesịghị ntụkwasị obi, onye ahụ abụghị ezigbo mmadụ. Ọ ya bụ mmadụ igbu ebi na-abụ zoo ofu n'ime ọhịa. Ka anyị na-agakwa n'ihu. Nke ọzọ bụ ịta ikikere eze. O nwere ndị na-ama ha nọkọta ha na-ata ikikere eze kụkụrụ. Ọ bụghị ụdị ihe a, mana ụfọdụ ndị mmadụ sị na ọ dịghị mma, mana ọ bụghị ya bụ ịta ikikere eze. Ịta ikikere eze bụ mmadụ iwe ịnọ na mwute maọbụ ịkwa mmakwara. Ihe dị otu a gwara gị mee ya, imeghị ya. Mgbe o mechara ihe ndapụta apụta maọbụ ọdachi maọbụ ihe mwute maọbụ ihe kwarịrị, ị nọrọ ebe ahụ na-akwarịrị ahụ. Ya bụ mmadụ ịta ikikere eze. Nke ọzọ anyị ga-ekwukwe bụ nke anyị na-akpọ ịda elu ụka maọbụ elu okwu. Asị na onye a dara elu ụka maọbụ ọ dara elu okwu. Ịda elu ụka bụ na mmadụ nwere ike ịpụta ebe mmadụ abụọ na-ekwu okwu ma ebe ọ bụ ha na-ekwu okwu. Ikekwe ọ nọghị mgbe a malitere kwuwe okwu ahụ maọbụ nwee mkparịta ụka ahụ, ọ bata kama ọ ga-eji nwayọọ ghọta ihe a na-ekwu tupu o kwuo nke ya maọbụ jụọ ajụjụ. O bido jụọ ajụjụ ma o kwuwe, ileruo anya n'ihi na ọ nọghị mgbe e kwuru ihe ahụ, ọ maghị ebe a malitere kwuwe, ọ maghị ebe a gbadoro kwuwe. O kwuo ihe niile ọ ga-ekwu, enweghị nke ga-anọ n'ukwu akwụkwọ. O kwuwe ya enweghị nke nọ n'ukwu akwụkwọ, ọ pụtara na ọ ghọtaghị ihe a na-eme. Onye ahụ mere gị na ọ daala elu okwu maọbụ elu ụka. Ọ bụ ya bụ mmadụ ịda elu okwu maọbụ elu ụka. O nwekwara ihe ọzọ mkpọrọ aha m sị ide ihe maọbụ ịma ihe nọ n'ukwu akwụkwọ. A sị gị na onye anyị maara ihe nọ n'ukwu akwụkwọ, nke a bụkwa akpaalaokwu. Ịma ukwu akwụkwọ bụ ihe bụ isi sepụ ntị. Kedu ihe ebu n'obi na-ekwu ihe dị otu a? Ihe a bụ dị mkpa. Ọ ya bụ ihe nọ n'ukwu akwụkwọ. Ya nọ n'ukwu akwụkwọ bụ na ihe ahụ dị mkpa. Ọ bụ isi sepụ ntị na ihe a na-eme mgbe ahụ maọbụ ihe a ga-eme mgbe dị n'ihu. Ọ bụ ya bụ ihe nọ n'ukwu akwụkwọ. Nke ọzọ abụrụ ya na-akpọ igbu ọchụ. Kedu ihe bụ igbu ọchụ? Igbu ọchụ buru ibu, ọ bara ụba. Ihe na-akpọ igbu ọchụ mmadụ ịbịa eleghị anya gị na nwanne gị enweghị nghọtahie, ime gịnị? N'ihi iwe iwere mma chụso nwanne gị memila ya. Ọ onye nwụrụ anwụ maọbụ ikwu gị maọbụ ibe gị ịlụso ya ọgụ, eleghị anya ka unu na-alụ ọgụ ahụ, buru osisi maọbụ gịnị pịa ya n'isi, ọ daa n'ala ruo onye nwụrụ anwụ. Igbuola ọchụ. Ya kwụrụ onye ọzọ ka i gburu gị site n'iwe, otu onye a si gwa gị okwu, ịgba ụlọ sere mma oge maọbụ obejiri nwapụ ya isi. Igbuola ọchụ. Ọ ya bụ ha na-akpọ igbu ọchụ. Ka agakwa n'ihu. Nke ọzọ bụ nke a na-akpọ ịgba mgbede. Kedu ihe bụ ịgba mgbede? Ịgba mgbede ọ bụghị ihe dakpuru adakpu. Ịgba mgbede ihe ọ pụtara na akpaalaokwu bụ gịnị? Mmadụ ịpụ ọrịrị, na-eleghị anya mgbe ọ gachara ihe ọ na-aga n'ụbọchị ka o zuo ike. Izu ike a nwere ike o nwere ebe ha na-anọkọ na ịṅụ mmanya maọbụ ha na ndị ọgbọ ha na-emegasị ihe dị iche iche, mana ọ na-awụkarị oge mgbe
chi lọtatụrụ, ọ ya bụ mgbede, onye ahụ eme gịnị? Apụọ legharịa anya sokwa na ụmụazị ibe ya nwee mmekọrịta. Ya bụ na sị na mmadụ na-agba mgbede, ọ bụ ihe ịgba mgbede pụtara. Nke ọzọ bụ ịra ire. Ịra ire dịka m kwuru n'oge gara aga, isu imi na ịra ire ọ bụ otu ihe ka ha bụ. Ịra ire ọwụ mmadụ igbere nwanne ya maọbụ enyi ya ma ikwu ya maọbụ onye ọzọ tinye n'aka uche ajụrụ ajụ. Enwere ike ndị mmadụ onye a nwere ihe o mere, maọbụ na ọ bụ onye na-azụ ahịa dị aṅa maọbụ ahịa iwu na-akwadoghị. Onye ọbụla maara na onye ahụ ihe ọ na-etinye aka ma ihe ọ na-eme bụ ihe iwu na-akwadoghị. A na-achọ ya achọ ebe ọ nọ na-eme mpụ ahụ, ebe ọ na-arụ ọrụ ahụ ma ebe ọ na-azụ ụdị ahịa ahụ. A na-achọ ya gbanata n'ime obodo. Ndị ahụ enweta ozi na ọ n'ime obodo ka ọ nọ, ha chọrọ ya bịa bụ ndị ọrụ nchekwa, ọrụ gọọmenti. Ha bịa ka ha bịara, ha amaghị otu onye ọnwụ dị, mana e nyere ha ozi na lekwa onye dị otu lekwa otu ọ dị, lekwa obodo ya. Ka ha bịa n'obodo onye ahụ, onye ọbụla enwere ike ịgagharịcha agaghị ahụ ya, mana onye ọbụla ị hụrụ si lekwa ebe ọ nọ, lekwa ụlọ ya, lekwa ebe m hụrụ ya n'ikpeazụ, lekwa ebe ọ nọ ugbu a. Ihe onye ahụ mere bụ ịra ire. Ọ raala nwanne ya ire maọbụ enyi ya maọbụ ọgọ ya ma onye ọbụla ọwụ o meele gịnị, ọ rara onye ahụ ire. Ya bụ ịra ire ihe ọ pụtara. Ya wee bụrụ gịnị? Ya wee bụrụ ya. Nke ọzọ anyị ga-eji wee pịachie akwụkwọ ka a na-akpọ ike ekpe. Ike ekpe bụ gịnị? Ekpe bụ mgbe mmadụ bịara were ihe nweta ya, akụ na ụba ya, mgbe ọ ka dị ndụ. O nwere ike ọ bụrụ nwoke ji ụlọ, nwoke ji ụmụ, maọbụ nwoke ji ọtụtụ ụmụ n'ihi na ọ lụrụ ọtụtụ ụmụ nwaanyị, mana ọ bụ onye aka ji akụ. Mgbe ọ ka nọ ndụ, ọ bịa dee ka ọ ga-esi ka ụmụazị ahụ na nne ha ga-esi kerie ihe nketa ya na ihe nweta ya na akụ na ụba ya ahụ mgbe ọ na-anọkwaghị ndụ. Ya bụ ekpe. O kechaa ihe ndị ahụ, onye ọkaiwu na-abịa. Onye ọkaiwu ya na ya na o nwere bụ onye na-arụ ya ọrụ ga-abịa ede ihe niile ahụ, mezie otu ọ ga-abụ aga n'ụlọ ikpe gụọ ya ma ọ bịa na ezinụlọ a gụọ ya, ọ daa ụda, o nwee ihe a na-akpọ power of attorney, nke ndị ọcha na-akpọ power of attorney. O daa ụda, onye ahụ enwe ike mee gịnị? Onye na-agụ ya gụọ ya agbasoro ihe edere ebe ahụ. Ọ ya bụ ekpe. Ikekwe na ekpe bụ gịnị? Ike ekpe bụ mmadụ ka o dechara ihe niile ahụ, nwụrụzie echi ọnwụọ, ka a na-agụpụtasị ihe ndị ahụ o dere. Onye nke ụlọ dị otu a, nke nọ n'ugwu Hausa, nke nọ n'ala Yoruba, nke nọ ebe a maọbụ ebe ọzọ, nwunye ya enwe ya, ọ bụ nwa ya nwe nke a, ọ bụ diọkpara ya nwe nke, ọ bụ ada ya nwe nke, ọ bụ ụmụ ya nwe nke a. Ihe a bụ a na-akpọ ike ekpe. Nke ekpe dịka ndị bekee na-akpọ ihe ọ bụ will. Ikekwe na ekpe bụ gịnị? Ịgụpụta will or will reading dịka ndị bekee na-akpọ ya. Otu a ka ọ ga-aha anyị n'ọrụ n'ụbọchị taa. Ụbọchị nta ka a chọọ n'Owere ji. Ndewo. Ọ ga-adịrị onye ọbụla mma na Eke, onye ọbụla mma na Orie, onye ọbụla mma na Afọ, onye ọbụla mma na Nkwọ. Ihe ọbụla dị mma anyị niile na-achọ onye ọbụla n'ime anyị, ọ ga-erute ya aka n'afọ a. Ka Chineke nọnye anyị niile, mana otu ihe anyị na-aga echefu bụ ka anyị nwee obi sarịsịrị ebe nwanne anyị nọ, ka anyị nwee obi sarịsịrị ebe enyi anyị, onye ọbụla Chukwu gọziri, ka anyị soro ṅụrị ya, ka anyị soro ekele Chineke. Maka na ikele Chineke n'elu isi nwanna gị maọbụ nwanne gị, ihe ọma o mere ga-eru gị aka. Eleghị anya nke ọ ga-emere gị ga-akarị nke o mere onye nke ọzọ ahụ. Ya bụrụ otu akọ ha m n'ọnụ, e wee bụrụ gịnị? E wee bụrụ ya. Ka ọ dịwa ụbọchị ọzọ, ka emesịa.